Welcome to Right, Culture anyị and bịara Value TV. n'ife omume nke Culture and Value TV ebe anyị na-atụ ilu Igbo ma na-akọwa ya. N'ụbọchị nke taata, ilu nke ahịa ha tụrụ ilu na-asị na ife ọ sọkwara gị nye nwa egbe anya ga-adị na nwa uyom. Ife ọ sọkwara gị nye nwa egbe anya ga-adị na nwa uyom. Ma tupu m na-aga n'ihu ịkọwa ilu nke, biko nwanne nwoke na nwanne nwaanyị nke na-ege m ntị, biko tụsaalụ m ilu a, bie aka ma subscribe, follow ma share. Biko subscribe, follow ma share. Achọrọ m imerụ m nke ka ụwa niile wee mara ife gbasara ilu Igbo. Wee mara na ilu Igbo sokwa na ife bara uru n'ụwa. Biko tụsaalụ nya ka na-echekwa azụ n'ilu nke ntụ, ilu nke na-asị na ife ọ sọrọ gị nye nwa egbe na anya ga-adị na nwa uyom. Nke mbụ, anyị mụ ife wee egbe. Egbe ife anụ apụ na-efe efe, na-ebu ọkụkọ, na-ebu nwa ọkụkọ. Amaghị kpata na egbe na ọkụkọ adịka na mma, ma na egbe na ọkụkọ bụ nni egbe. Mana ọ nwe akụkọ ndị Igbo gboo kọrọ mgbe afọ eji esi na egbe ya na-ebu ọkụkọ. Na ụlọ na aka ahụ ka m bịa ịkọ ka ọ dị ụbọchị ọzọ ka njikwa n'iru nke nna aka kasị na ife ọ sọrọ gị nye nwa egbe na anya ga-adị na nwa uyom. Nke mbụ, ka m kọwagoro ilu nke egbe na like nwa uyom. Egbe nke egbe bịa be inye ife niile, inye agwa, nye osikapa, nye fiofio, nye unere, nye akụ oyibo, nye ube, nye ụdara, nyecha anyị ife niile ị ga-enye. Ọ nawa ọ na onwe nwa uyom ọkụ ịtọwa ị na-enye ya, ọ na-edie ife ị na-abụ inye ya ojuru ya bụ nwa uyom abụ ya na-ede ka o buru. Asị na ife ọ sọkwara gị nye nwa egbe na anya ya dị na nwa uyom. Nyecha ife niile, ma obere nwa uyom afọ ị na-enyere ya, ọ ga-achụ ya. Igodi oke ọkpa egbenu, ọ na nwa uyom ọ ya na-edie. Ka nkọwa ilu nke ife ọ pụta ka m wee ya na nwaanyị di na nwunye abịa na di na nwunye, nwoke nụta nwaanyị, nwunye machakwa mma, machaa mma ruo maa mma dị otu nwaanyị kwesịrị ịdị. Mana o nwekwa obere nwa agbọghọ nwunye kpọta na-ekurie nwa. Mana nke nwoke ahụ, nke nwoke ya aga ọfụcha nwunye otu nwunye so ọma, nwunye mụkarịkwa nke obere nwa ahụ na-ekurie nwa. Nwunye pụa ọ dewe nke obere nwa ahụ. Ịtụgharị nwoke ụdị ụlọ onwe mana ikpocha gị tụfuo ya. Nke nwaanyị apụ na o jekwuo nke obere nwa ahụ, obere nwa na-ekurie nwa. Nke nwunye bụta ọtụ ya, nna ahụ ọ sọkwara gị nye nwa egbe anya ya na nwa uyom, mana igbugo nwoke ya egbu. Ọ nke nkọwa ilu onwe a ebe ọ bata. Biko ama m na ịmụta ife n'ilu nke nkọwa. Ọ na-ịmụta ife, biko chi ya subscribe ma follow. Ife ọ sọkwara gị nye nwa egbe anya ga-adị na nwa uyom. Ọ na-adịrị nwoke mma, ọ na-adịrị nwaanyị mma. Ụbọchị taa ya abara anyị uru. Anyị gawa anyị gbuo n'aka na egbuo na mma, anyị gbuo n'aka ekpe anyị gbuo na mma. Ndụ mmiri ndụ azụ, ọ adịrị anyị mma n'ụbọchị nke taata. Ka emesịa.